bụ Monde mkpụrụ ụbọchị 13 n'ime ọnwa 11 nke afọ 2023. O wee bụrụ ya anyị nọ kpọmkwem n'Ugwumba telivishọn ebe anyị ga-esi na-ewetara gị ihe omume ka o si mee bụ nke nwa bekee kpọrọ newspaper review. Anyị ga na-agụpụta ma na-etinye ọnụ n'akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị na-etinyeghị ose maọbụ mmanụ. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ, kpọọ m Adaọlaedo. Ọ bụghị so naanị m na ebe a, mụ na Maazị Mike Onovono, onye isi ozi na Ugwumba telivishọn, Ugwumba n'onwe ya. Biko nna, ngwa kene ọha na eze. Ọ dị mma Igbo daalụ nọ. Anyị abịakwa n'ọzọ, onye mere ogologo okwu adịghị mma n'ụka mgbede ya bụ ka anyị gbapụ ọzọ. Daalụ. Na-atụfughị oge ọbụla, anyị ga-agụpụtara gị akwụkwọ ndị gbara elu n'ihu akwụkwọ taa. Ịmanụ na izuụka anụ a anyị nọchara wee pụta taa bụ Mọnde bụ akụkọ ntuliaka na steeti dịgasị iche iche bụ ihe na-adanụ. Ya na akụkọ mbụ anyị nwee ebe a taa sị na Uzodimma wins all 27 local government areas, secures 540,308 votes. Nke a wee bụrụ na gọvanọ na-achị Imo steeti bụ Hope Uzodimma ka a sị na n'ọnya nwatụrụ ugo na local gọọmenti niile nọ na Imo steeti. Ya ọ dị 27 local gọọmenti ka o tụrụcha ugo na ya ka a tụrụ emere ihe ntụliaka ụbọchị Satọde a. Ka ị nwere ikwu maka nke a? Ụfọdụ n'ime anyị maara mgbe a na-akwadobe ime na ụfọdụ n'ime ndị na-aga ịzọ ya bụ ọchịchị bụ ka ha mezuo ọnụọgụgụ. Ịma na ọ dị m ka enwere akara ugo a na-enye na onye asọbụzọ ọchịchị kpatara ụfọdụ na bụrụ ha agakwa ụmụ pati a na-amaghị afọ ya gara nara aha na ha bụ gubernatorial aspirant or contestant, onye ọbụla akpọrọ ya, ụdị etu Yul Edochie si ga zọọ prezidenti mgbe ọ na-abụghị ya. Anyị mara na nwoke ekwechiri na ịmara na Hope Uzodimma kwuru eho ha tupu eme ya bụ ntụliaka sị adị m gị ka onye ọ ga-abụ njide ihe mmadụ anapụ m ya makwa na ya bụ nwoke ka a ghara ikpo ya afa dị agha ka ọ ghara ịdị ka ọgbarị, maka na anyị mara na ya bụ nwoke adata ntị ya ata. Ọ ga-enwe ihe karịa obi o ji ihe karịa obi atụzicha n'aka ọchịchị etu a ga-esi mee ote narị atọrọ ya bụ aka ọchịchị, maka na anyị mara na ọ bụrụ na ọ ga-azọdowu onye dịka Rochas okwu n'isi mee ihe o mere ya mgbe ahụ mechakwa si na fọt gbaa fest, ma na enwere ihe karịa obi ya bụ na ụmụ ihe na-atụnyere. Okwu ihe na-enye m nsogbu bụ na ịma abịa na obodo anyị ọ bụghị ihe a na-asịghị na a na-atụnye aka na a na-atụnye aka hapụ maka ama m na ọtụtụ ndị mmadụ apụtara etu esi dee rizọtụ, ụfọdụ afụchakwara ya mana ọ bụghị ụsụsọ na Imo steeti o tee n'ọdị, ọ bụghị tata ka o bido. Nke dị m egwu bụ na asị na n'oturuchi ogo na lokal gọọmenti niile. Kedu ka nke a si wee ọpụtazi na onweghị ndị hụrụ ndị nke ọzọ n'anya nke ịtụnyere ha vootu ọ bụgodoro iwin n'ofu lokal gọọmenti? Ebe ị ga-ekwu nke ahụ bụ ọ bụrụ na ịghọta ha ihe na-emenụ, maka mgbe a tinyechara ndị o kwuru ya na otu vidio ahụ nenekwara, o kwuru ya sị na-abịa na steeti na APC nọ na steeti nọ na federal nọ na lokal gọọmenti. Ndị a niile atinyecha ha na lokal gọọmenti dịka ndị isi ọchịchị lokal gọọmenti. Ọ bụrụ na ha mekata ya emerighị na lokal gọọmenti ha, ma na onye ahụ na-achọ onye n'ọrụ, ya mere onye ọbụla ga-agba mbọ mee ihe ọbụla ọ ga-eme ka ọ wee bụrụ na ọ batara wee o so n'ihe a na-eme. So hapụ onye mana ụmụnna ebe anyị nụrụ na enwere otu vidio m nenere ọchụwọ, enwere vidio ọ na-ekwu na ọtụtụ ụmụ okorobịa gbapụtara na-akụ ogene na-agagharị na-asị onye makwara na ọma ntinyere APC ya pụtakwara ụbọchị Satọde, emekwara na ịma ntinye APC ịpụtakwara ụbọchị Satọde. Ego ole ka akwụrụ? Eche m ọchịchị onye kwuo uche ya ka anyị nọ. Ọchịchị onye kwuo uche ya. Ha bụkwa ihe. Ọ dịzị ka ga-asị na o nwere ndị emere ọchịchị a wee debere n'ọzi particular party bụ ihe nwe ọchịchị nwanne. Ọ bụrụ na ha nọ n'isi mmiri otu a ka ha ga-esikwa wee kee onwe ha mana steeti mana local gọọmenti level. Ihe o yiziri na ihe ị ga-amata bụ na ọchịchị ihe Naịjirịa bụ ọ bụrụ na imeri ego ọnụ ruere adịgo committed, ya bụ na enweghị ka iwepụ onye ọbụla. Ọ bụrụ na ile anya ilezi anya ọfụma ifu na ofu ihe a ndị Igbo na-ebe akwa ya na Lagos. Kedu ihe dị iche na ihe MC Oluomo mere siri ndị Igbo apụtara abịa ịtụ ọchịchị
na ihe ha mere na Imo steeti si makwa na ịma ntụnyere APC ga-apụtakwara emekwe n'ihe ma n'Enugu mgbe a na-azụ ọchịchị gara aga ekwuru si na ọ bụrụ na ịma ntụnyere pati anyị apụta afụrụ m ya na vidiyo afụziri m n'ihe abụghị akụkọ ndị Igbo ma ndị Yoruba n'ọzi akụkọ ndị pati maka na ọ na-ada mgbe ahụ na Lagos steeti ọ dịghị ka a ga-asị nọ ndị Igbo ka a na-alụso ọgụ ọ bụghị ndị Igbo n'ọzi APC na PDP bụ ihe a na-ekwu ịmara ha na ịma ntụnyere pati nke anyị ọkwa anyị nọ n'isi ịmara ha na ịma ntụnyere pati nke anyị jikọrọ nwaanyị ndị omekome a ndị a na-agbagharị ma ndị a mere afa baptizim ma ndị tọgụ ma ndị bandit ma ndị nka ha niile nwere ndị na nwanne ọbụla na-egbu egwu n'ezi nwere nke na-akụrụ ya nọ n'ime ọhịa ya ma hapụ ọtụtụ ga-azọ mmadụ eziokwu ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a gaa na The Sun newspaper ga-agụta ya akụkọ ọzọ anyị nwere ebe a wee sị Imo Goba Achọnụ demands cancellation of results demands cancellation of results vows to seek redress in court. Nke a bụzi nnọọ ka ihe dịzi adị na-eme atụcha vootu ewejebezie court. Ala adịghị mma bụ uru ndị nze mana ihe na-ajụ bụ ọ bụrụ na ọ sị ga-akansụlụ elekshọn akansụlụ ya ọ sịkwụzi na ya na-aga court ọ na-agakwu ndị court ka ha kansụlụ elekshọn ihe o dogono iwu na ọkụkọ anya n'ihe ọ bụrụ na ihe mere adịghị mma go to court laptọpụ ga ị na ha enene kịta ọ bụrụ na ọ dị m ka m ga-etigbu anara gị kama ị ga-abịa nata asị gị go to court ọzi asụsụ anyị n'obodo a ọ dịzie ka a ga-asị na court a na-azị arụ ọrụ n'obodo a ọ dịzie ka court a na-azị arụ ọrụ maka na emechaa elekshọn memere mma memere njọ asị gaa kọtụ egachakwa kọtụ nwa na onweghị ha na-ekwupụta nye onweghị ihe ụlọ ikpe na-ekwupụtazi ha ga-abụkwanụ ọnụna na mara egbe dị ime ndị rụrụ ya arụcha anya ka a na-arụ nke a bụ ka a na-arụ nka ya bụ na a na-akwado n'ụdị nna mekwe ya etu a mee ya etu a ndị lọya anyị maọbụ ndị ga-azọchite anyị ekwuo na emekwe ya etu a ya bụ hapụ go to court abụrụgo special number na Nigeria ya bụ achọ na ọchọ ịga court ya gawa court na ndị lọya ga-eri ọ bụrụ na ọ gaghị abụ onye mbụ bidoro gawa ọ dịzi nnọọ ka a ga-asị na ụdịka statement a na-azị amapụ ha obi acha ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a gaa na Daily Post ga-agụta ya akụkọ ọzọ anyị nwere ebe a wee sị Tinubu created level playing field Sanwo-Olu congratulates Uzodimma nke a bụrụ na Sanwo-Olu gọvanọ aka na-achị Lagos steeti na-ekwu na Tinubu mere ọnọdụ ka ọ dịrị onye ọbụla mma ndị niile zọrọ ndọrọndọrọ ọchịchị ka ọ ghara inwe na onye ga-asị na emegidere ya onye ọ gaziri nwemba ọ bụrụ ha na ọmụnwa mere ihe m ga-ekwu bụ na refuri na-enweghị refuri na onye bụ nwoke gbara mbọ ọ bụkwanụ na ya bụrụ m na ọmụnwa ka e meriri asị m na ya bụ nwoke na mbọchị a na-afụ ya osi na be Maazị Okeke na-apụta na ọ dị ka ọ gara nara aka azụ ya bụ na enweghịzi onye ma ebe a na-aga isi na onye isi ala mere ka ụzọ ihe na-adịrị onye ọbụla larịị eziokwu ka o kwuru mana anyị amara na apụkwa anyị mara na nke bụ eziokwu ọ bụrụ na otu a ka o si na-adị ịmanụrụ na si eziokwu chewanụ si mee ya ka ọ kwụrụ ọtọ onye ọbụla na-afụ nke bụ eziokwu ma ọ bụ na enyere anyị level playing ground level playing ground bụ o sitere etu isi na ya anya ọ bụrụ na ị na-enye anya na ụfọdụ ndị mmadụ ede na akwụkwọ depụta rịzọltụ tupu agawa atụnyewe elekshọn ihe ụfọdụ ike na anya na ụfọdụ ndị uwe ojii bụ ndị bịara buru ballot box onye uwe ojii enwere onye ka akụrụ duka maka na gịnị na ọ gara buru ballot box o sitere etu isi na anya ọ bụrụ na ị na-ekwu na anya a sịkwa m na nọọ ndị meriri sọsọ ha gburu maka ihe dịzi na ọchịchị ihe Naijiria bụ na onye wekarịa onye kpakarịa ike n'ụdị ịrụ arụrụ a na ya na-eso irigi elekshọn na Naijiria bụ imenahụ imerie ọ bụrụ na onye nke ọzọ menahụ
ọkwa na onwezi ihe dịka free fair apụ nke free and fair bụzi akụkọ bịatị ọ dị mma Olisa ga-enyere anyị aka na ala anyị na-atụ anya na nke ọma ga na-agazi ndị ọbụla otu ọbụla ọ dị onye ọbụla banyere n'ọchịchị ya biko mee ihe ọha na eze na-atụ anya ya ọ gụchakwa ihe anyị na-ayọ ịma nsogbu dị na ya bụ ịma na anyị na-ekwu maka Imo steeti anyị niile na-agakwa n'Imo steeti anyị niile bụ ndị Igbo anyị maara ka ihu na ọnụ dị steeti ndị ọzọ steeti niile na ala Igbo maka ihe gbasara anyị bụ ala Igbo marakwa na etu ọ dị Imo steeti na-anya sị na ndị ọkaigwe zonu na ha nyekarịrị ya vootu ma ọ bụ zonu nke ọzọ ana m asị ndị ahụ ha na-agakwa steeti ndị ọzọ na-agba ha na-agakwa ebe ndị ọzọ na-afụ etu ọchịchị si aga Imo steeti emediri ya unu eme ya ma ọ bụrụ na ekwuo kịta na-asị na-atụnyere ya vootu ka ọ chịrị gawa maka na ọ chịtara nke ọ chịrị ọfụma ọkanụmkwewe n'edi mana ije jụọ ndị a bụ ndị Imo steeti ha agwa gị na nwoke a na-emesi ha ike na o jikwa wee nwa bịa chewezie ka ezi ndị binyere aka na ihe na nwa na ndị a kwụchara 2,000 3,000 ndị a sịrị ha anyị fụrụ ụfọdụ mgbe ụfọdụ ịna-afụ ndị nke na ha na-abịa igo nke tọrọ m ọchị bụ ndị na-ego vootu ọ na-abụ onye kwụọ onye a na-ego vootu 3,000 2,000 4,000 ndị omekome wee buru egbe bịa ebe ahụ nke a tọchara m buru egbe bịa ebe ahụ gakwuru ndị a bụ ego ahụ nakọ ha ego ha ana m na ha na miliọn nke ahụ atọ m iche maka nke a bụ onye ochi izu onye ochi nwezi onye a ga-asị zuru ibe ochi ọ dị mma ya bụrụ na ị chọrọ ịgụtakwu akụkọ a gaa na Daily Post o webụrụ ebe a ka anyị na-adọbiri ya na nke taa na ihe omume ka o si mee newspaper review biko sonyere anyị echi maka na akụkọ ndị nụrụ taa agaghị abụ nke ị ga-anụ echi echefukwara na aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ kpọọ m Adaọlaedo daalụ maka isonyere anyị taa binyere anyị aka ịhụnanya tinye ozi na ngalaba ozi kesaa ozi ya ma sonyere Ogwumba telivishọn echefukwara na ihe niile agụpụtara ebe a bụ ka esi dee ya n'akwụkwọ ndị anyị si na ya wee gụpụta ya onweghị nke si gọọmenti n'ọnụ maọbụ anyị onwe anyị ya bụ na ị na-atụnye alụ ikwuo ka o si wee dị gị n'uche ngwa nọdụ ọfụma ka emesịa